ụmụ ibe ụmụ ibe ụmụ igbo ndị ọdịnala ekene ụnụ. ụmụ igbo anyị si ka anyị kenekwe ụnụ ọzọ taa. ndị igbo ndị ndozi ọdịnala na-ekene ụnụ. anyị nwawo ndị ndozi ọdịnala, anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru, anyị nwawo ndị si na nna nna anyị ha na otu ha si wee bie ndụ bụ otu masịrị anyị amasị. Maka na ihe gburu ndị igbo taa bụ ọkwa leta. Unu amara ihe bụ leta. Ndị igbo na-asụ asụsụ, ọ sị na ya nwere gịnị nwa na igbo language. Jugodo onye ahụ nwere gịnị bụ gịnị bụ ahụ o nwere ihe o representịrị. Gịnị bụ ị nwere alphabet na language, what is ọmarọ. Then ka ekwe nke isi mana ị nweziri na language ihe ị na-amarọ ihe eme. Gịnị bụ b? Kedu ihe bụ b? Ị mara ihe bụ b, ị mara ihe bụ ị mara ihe bụ c, mana ị sị na ị nwere na language igbo language enwere ka e nwere ihe bụ the what is the meaning? So unu chere na jos na this language is n'enu wee da n'ọnụ katara nnọọ esi n'enu wee da bụrụzie b si n'enu wee da uru b, c si n'enu wee da uru c. Ndị isi ojii ọgwewuru ndị isi ojii, laziness dị ndị isi ojii n'isi, the kind of laziness dị ha n'isi. Ọwụ na ọ bụghị ọdịnala ya nwanne, kwaranụ ngwongwo jee daa mmiri. Ọwụ na ọ bụghị na anyị mebere ọdịnala ya, kwaranụ ngwongwo daa mmiri, because the kind of laziness dị excess. Kedu ka mmadụ ga-esi apụta ụwa mụọ ya n'ime ụwa o buru language na-akpagharịsị ya na-asụ Igbo, this Igbo Roman alphabet, nsogbu adịrọ. But kedu ihe this alphabet representịrị? What is the meaning? Ịjụọ ndị be anyị common thing. Oke isi na ị na-ekwu okwu, gịnị bụ okwu? Gịnị bụ okwu? Ndị be anyị amara ihe bụ okwu. Kedu ihe jikọrọ okwu na akwa? Why okwu? Mmadụ na-achọghị okwu, ị na-ekwu okwu, ịchọ oku na akwa a na-akwa akwa. Kedu ihe jikọrọ distance? This is intelligent. Ọ bụrụ na ị mara ya na school, na enwere schools na-teach based on distance, nwanne ị gara ama ihe. Pump and play, that is simple fact. Nsogbu adịrọ. Tupu anyị na-ejegodi ka anyị kene enu kene anị, kene eke na orie na afọ na nkwọ, kene ikwu na ibe, kene ndị ọkpụ na ndị egede. Asị m udo dịrị ha tupu anyị na-eje. Sọsọ ihe mma agwa ụnụ taa bụ na maka oge adịrọ, o nwere ebe a na-eje na anị that three letters nke a ka mma agwa ụnụ taa. Agaghị m agwazi ụnụ sọsọ tata mbọsọ anị ọ ala. Anị pụtara wisdom, wisdom of your ancestors. The A is the highest wisdom. Capital letter A stands for wisdom. Then N stands for child, for leaning. Isikwa na ijiri ala itinye L stands for your ancestral way. That is same leaning. You must know your past to move ahead of the future. So N and L represent the same thing. Then I, that's what I say. I eto point ihe n'enu. That point is the way. I is the astronomy. For you to see ihe na-agwa ụnụ ya coded language for you, because you must follow you must know the past to go to future. You must learn the past to go to future. Ị ga-ama ya. You must know the wisdom of the earth. You must know the symbol of the earth. Ị ga-ama ihe niile na responsibility ka ọ bụ. As long as you were born on earth, you have to know them. Ị mara ya nwere ebe ị na-eje. Ị mara ya, you are going nowhere. So that's why ndị be anyị na-ekwu okwu, I don't pity for them, because that is not the case. The case is what ihe m na-agwa gị how the case. Your problem is here, not there. Your problem ị nwere bụ distance na-agwa gị. If you know them, you become a successful human being. If you know this thing, you become successful. But ọ bụrụ ya ka a na-ekwu, because we created religion for sentiment and emotion. We do it. We created them for some people, for gullible mind, gullible people. We created religion for gullible people.
We created culture to keep the secret. That is cult. Cult is culture. To keep the secret is council. Is the symbol of C. C represents council. That's why they give you United Nations Council. That's why they tell you about Security Council. Security stands for wisdom as well. That is serpent. Eh? Gịnị? Oh my God. Ndị be anyị ka nọfa. That's why kwe hụrụ this ihe a na-eme na village so omenala. All those things bụ n'ime ọhịa. All those things bụ n'ime ọhịa. We are creating ihe nna nna anyị ha mere ka anyị na-eweta. Ihe adị n'ala Igbo a na-eme na omenala. Just ha were ya wuo n'ime ọhịa ka anyị bido n'isi. Let's start afresh because look at it. Every day na-ebe akwa, every day crying. All these things wụ ihe kwesịrị ị na-eme, ọ bụrụ ya ka a na-emezi ga-eme. Ihe kwesịrị ị na-eme, ọ bụrụ ya ka a na-emezi ga-ewuruzi onye nkịtị. Na-ada na-ekwugheri. Ị nwere plan, you cannot anticipate anything. You cannot anticipate anything, nothing, because you don't reason. That's simple as ABCD. You don't understand the letter of the word, the movement, you don't know. The only thing eji akpọ akwa na okwu wepụ that W stands for wave. Wave, W stands for wave. Isi oku is sound. Then W influence stands for wave. That's why akwa, kedu ihe na-eme akwa? Weaving. You are weaving the cloth. Akwa bụ na eyiri iwu weave ka emere ya. So that weave ahụ with the wave. So ụmụ ibe, ọ bụrụ na ya mara all these things, enwere ebe anyị na-eje. You cannot even create a society because society is created based on the elemental force of the earth. The society you live is created based on elemental force. The okwu ị na-ekwu is based on wave and sound. So before you create a language or before you even speak, you should know them. Anyị ji wee create, anyị nwa na onwe anyị ji wee create a kind of religion into ordinary. Gịnị wụ that religion? Ịga ọfọ ahụ unu na-ekwu, ịga ọfọ, ịga ọjị, ịga mmụọ is a religion within ordinary, because here it's our morality. We don't want you to be a slave to any motherfucker. So to build a moral behavior, we create this thing within our culture. Because ndị be anyị amara this thing, ha amara ya, ha ga-akpara ọjị n'aka, kpara ugbe n'ọkụkọ n'aka, kpara ntu n'aka, kpara ọfọ n'aka na-ekogheri. That is the problem. Had it been na ha ama ya, if you know all these things, then your wisdom will come back. Everything, everybody on this earth, that wisdom na n'isi. Ọ nọ ya because as long as na ịṅụrụ ara nne gị, as long as na ịṅụrụ ara nne gị, that consciousness not there. But nsogbu anyị nwere bụ na anyị efuru ụzọ. We lost. Totally. Anyị efuru ụzọ. So ihe na-agụ na ihe a bụ the road to success, the road to future, the road to tomorrow. If you like, you don't follow. Ọ bụrụ my concern. My own is to give the message. Aga m agwa gị, and ndị ọdịnala, ndị ndozi ọdịnala, we create our own in Igbo land. If you like, you follow. If you like, you don't follow. It's all for your own good. You nwere ezi ụzọ ọzọ, you don't have any other way, because that's how ihe dị agwa gị ya how life work. You don't have any other way. It's not by choice. It's not, this is my choice. You don't have a choice. You nwere a choice. You nwere a choice. That's it. You don't have a choice. The only way out is this thing, because everything is based on elemental force. Everything is force. Everything is force. Everything okwu ndị Igbo na-ekwu is force. That's why we say okwu. Okwu is your oku. Then when we add that wave, that W become wave. It's a sound wave. Everything is, even your ntị na ị na-anụ ihe maka na ị ga-ahụ na ọ ga-change sound. Kpuchie aka na ntị gị like this, kwuo okwu, sound will change. So enwere ike na-eche na things happen to me. No. Religion is purposely created because some people who are incapable. That, no doubt. So that need more time to understand the system. So we give them religion. Then the culture, for our own culture, we created it to keep our people and give them the information through the way of culture, through the educational system of culture. That is how you lesson your people. You lesson them, because you must follow the way. Learning, ordinary language, ane, meaning wisdom, learning, and sight, observable truth. I stands for observable truth, observation, astronomy. That is the eye. That is the eye.
Ani, then Allah is the wisdom, full print of your ancestors, and the A, the small letter, that is a pregnant woman. That is a pregnant woman. That is symbol of Ani. Ani is female, and that is what them pray for. The Islam pray for Allah. That is Allah them pray for. They never tell you. I'm ekwu ọdịta agwọ m ya sị ọkwara isi ala ikpere ala ka ha na-akọ isi ala ikpere ala. Gịnị bụ isi ala? Nsọ ala asị isi ala. Salem bụ gịnị bụ Salem? Salem ọ bụ ya bụ peace, udo, holy ọ bụ ya bụ holy. Na hapụnụ ihe a. Ndị Igbo ekechago ụwa kesi ụwa ndị nkịta abịaghị ere aja na garị. Ị na-ekwuzi okwu na ndị nkịta agaghị ekwe mmadụ ka ya nụ ihe a na-ekwu. Ndị nkịta anaghị ekwe mmadụ n'ihe. Ndị nkịta bụ ikom. Kedu ihe ọ na-akọ? Kedu ihe ọ na-akọ? Onye nkịta na-ekwu destiny, ịjụọ ya, he knows nothing about the creation. Onye nkịta na-ekwu ihe a na-agwa ibi afọ a na-eto ya, ọ nwekweghị ihe ọma about creation. Ị na-agwazi ya agwa nwanne, don't give me money, I don't ask you anything. This is for your own good. Take it and go free. Take it for free. I don't nwere ihe m nara gị. Add it to your knowledge. Add it to your knowledge. Add it to what you have. Ọ bụrụ na ị maghị these letters, if you don't know them, enwere ebe ị na-eje. Ọdịnala Igbo bụ the only way forward. The only way forward. Nke ha dị n'ala Igbo ahụ naanị. That thing fake created 1900 by ihe na-afụ n'ala Igbo was created 1900. That's why His Royal Highness na-eyi the same akwa with ndị fada. That priest aha akwa ndị fada aha ọya ka His Royal Highness na-eyi. But ihe ahụ jos emere gị otibere anya afọ ụzọ pọpe ị gaghị ama because ebe abịa mee ọ bụrụ isi agụ eme ya ọ bụrụ isi agụ so that ka e wee nwee ike iwepụ gị uche ya ha aghọta. But check ihe na ọgan ka ọ bụ ọkwa na ọgan ka ndị fada na-eyi. Just go and watch onye fada ọfụma ọfụma na ya anya ọfụma ọfụma ine ndị eze ndị His Royal Highness onye ọfụma ịma na ọdịsị akwa ka ha yi n'ọkọlọ bụ ihe chenjiri. Ha bịara mee ofu ọ dị tradition osi ọtradi. Gịnị bụ tradition? Tradition wee borrowed language. Gịnị bụ symbolically? Gịnị bụ borrowed way of life? Exchange. Gịnị bụ exchange? Trade. To change something. Tradition bụ trade. Gịnị bụ trade? So ụmụ ibe, His Royal Highness wụ fada ụmụnne m. Fada ka ha bụ. His Royal Highness wụ fada. Na ndị ịntanetị abịakwa ọjọọ, bịakwa ha ọjọọ. Okay o. Ndị ịntanetị ọ dị na mma. Okay, ọ dị ka ọ dị na mma. Ndị ihe na-akpọ ma akpọ ha ka ndị Facebook ka ọ dị Google. So ụmụ ibe, ịntanetị anyị na-enye nsogbu. Ọ dị ka ga-ewedo okwu a n'isi njedebe taa. So ihe m na-akọwara ụnụ bụ ndị fada ọha bụ His Royal Highness. Unu edisivuzi n'onwe unu. Enweghị ihe dị n'ala Igbo taa bụ culture. Hapụ na ihe ahụ. Ihe unu nwere n'ala Igbo taa ọ bụrụ culture. It was created owe colonial empire ka unu nwere. Ihe a Warren Chiefs. Always sad story. Sad story. Ihe anyị nwere n'ala Igbo today Warren Chiefs. Enwere ndị bụ ndị ọchịchị mana ha nọrọ n'ọkwa. Ndị ọchịchị ndị Igbo ndị wu traditional ndị wu Igbo cultural ka na-akpọ ihe ka asị dị akpọ ya akpọ custodians of Igbo ancestor. They nọ na position of any power. They have no position in Igbo land today. Ndị nọ na position of your traditional rulers ha niile wu Warren Chiefs from A to Z. It's a sad story but all eziokwu. None of them can even give you accurate of Igbo language, talk less of Igbo story. No single one of them can give you any history of past Igbo. None of them. Gajuaha, go to their palace. Go to their palace and go to their palace. Go
go to their palace and ask them history of Igbo, they don't know. How can a custodian don't know ebe o si wepụta ụwa mara? How can a custodian amara ebe o si wepụta ọmaha about history ya or custodian? So because this thing hating complain. Clever people always on top. So if you are not on top, you are not clever. You have to work hard. Ọ bụrụ na ị na-agba odibo n'ụwa, you are not working enough. You are not doing enough. That is in simple as easy. Ị na-agba odibo, you are not doing enough. So don't waste your time. Go and start building. Go and start working hard. That's because ndị be anyị, we don't know anything. We don't know anything. Nwanne ị na-aga school, ị na-agba last. Odoga ya na ịgụrụ akwụkwọ ọfụma, that's why ị ji agba last. Ịgụrụ akwụkwọ ọfụma, that is why ị ji agba last. So o nwere ihe a na-asị na asụ oyibo na downfall of man is not the end of his life. Ụwa bụ otu a ka ọ dị, ị na-aga ụkwụ a na-akpọ gị, ị na-ada na-ebini. If you lose the way of your ancestors, you lost everything. If you lost the way of your ancestors, that is the meaning of El Shaddai. They tell you El Shaddai, Elohim. This is the ancestors they're talking about. Because he's a force. Ancestors were a force. All those things will force living within you. But it happens here, you don't have anywhere to go. Because the brain, all the spam on your mono, that is the information passing through. So na asị na chigi jigi, enwere chigi jigi, because afụbeghị m onye bịara were gbachi ụzọ were kite na mmiri na-achọ ebe ọ ga-esi aba n'ụmụ ya. Mmadụ ọ ga-gbachi ụzọ ya were kite na mmiri na-achọ ebe o si aba n'ụlọ ya. It's impossible. Ọgwa gị gbachiri dị ụzọ, then go and look for the key. Ị gaghị anọkọta nọ sị na your ancestors were evil, they are evil and I cannot follow the way. You are complaining to me. After you abandon everything for yourself, you are complaining. Yeah? You are complaining. You could that be a no. Can you not complain? Don't complain. Okay, go. You have seen the if you go you have seen a better one, and then you go. You complaining. Jesus cannot come because he never existed. God cannot come because God is you, because you are the son of God, you are the daughter of God, you are the child of God. So there is no other one apart from you. So nobody can do it for yourself. Simple as ABCD. So praying is wasting of time. Use your mouth to control the energy wave. Use your behavior to sanitize your system. Ịkụ aka na okwute respond. Ịgba ụkwụ na aja respond. Mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Chee echiche ọfụma, chee echiche ọfụma. Iche echiche ị ga-echepụta ihe. Iche echiche ị ga-echepụta ihe. Aka ọrụ anyị nwa bụ ndị ọdịnala ịfụ na culture ndị Igbo gbanwere agbanwe. Ndụ ndị Igbo gbanwere agbanwe. Ana Igbo bụrụ ebe eji ama atụ ọzọ kwakwa. Ọya bụ aka ọrụ anyị. Enwezie nke ọzọ bụ aka ọrụ gị. Werezie dị information anyị ga ebe a. Tinye na nke ahụ iji eji mee ya ka ọ dị mma. Mana onye nyichiri nsị ụzọ na-ezu ijiji. Onye ọbụla nyichiri nsị ụzọ na-ezu ijiji maka ị gaghị agba agbacha eche. Ị gaghị agba agbacha eche. Ihe mere onye ọbụla na-aga ọjị iweta ọjị n'aka. Isi onye biri ibe ya biri. Isi egbe bere ugo bere nke si ibe ya ebela nkụkwa ya. Ịnwa anwa bụ na ichegoro mmadụ na nwere nke mmadụ na-achọ ime. Isi ya ka nkụkwa ya. Nwanne nkwu eburu zọkwa gị. Onye ka nta agwa ụnụ na-aga ọjị ụnụ amaghị ụnụ na-agụ. O nwere ike na ofu onye ị na-epụtara na for example onye na-eje ụka amaghakwa na eje ụka adịrọ mma. Ngị nwa na onwe gị ji ọjị n'aka. Isi egbe bere ugo bere mana isi onye ụka ebikwana o. Isikwa onye ụka ebine and iji ọjị n'aka jide ọfọ n'aka si egbe bere ugo bere. How can nke isi ibiri ebe na nkukwa ya and isi gokwa onye isi ala ebikwene, isi gokwa onye ụka ebikwene, isi kwekwa onye ọgọ ka na-emezi eme ya emekwene. Ị na-ekwu ọ bụrụkwa na enwere ihe ọbụla iboro mmadụ n'obi na ọ gaghị eme ịṅụ aṅụ akpara ọjị n'aka. Ọ bụ ngụ maka ọjị ahụ ebuzakutu maka onye ka m na-agwa ndị be ha ghọtara. So ọ ka mma bifo ị na-ekwu okwu mara ihe ị na-ekwu. Energy runs everything. Everything is energy, pure mechanic. Everything is machine. So bifo ị na-eje mara ebe ị na-eje, because ọjị ihe anyị ji wee nwee ọjị na nzu allegory for the behavior control. Ihe ịma na imego ọ ịma na ị ga-eme ime enweghị ofu ime na ihe mmadụ. Ọnwụ na ọ bụrụ ya hapụ ọjị, ọ bụghị by force. Don't touch ọjị.
agọ na ọfọ, agọzina maka ịgọtara onwe gị ihe ọjọọ, agọzina ma ọ bụrụ na ị mara agọ agọzina. So ọ bụrụ iwu bụ na ya agọ ya. Ọ bụrụ na ị maghị achụ achụzina, o nweghị mgbe a sị gị gbuo anụ ọkụ wee chụọ àjà. Ihe a wee corrupt, ọ bụ corrupt the same way the pastor buoro ụka na-akpa ego na-ejegharị. Ọ the same way ka ndị asịkwa na-akpa ego na-ejegharị. O nwere ihe, that is not the omenala Igbo, not that. Omenala Igbo is sacrosanct. Omenala Igbo is a sacrosanct culture, one in town. Ọ bụ ihe bụ ndị ndozi ọdịnala ji abịa. Ihe ndị ndozi ọdịnala ji abịa bụ pure omenala, pure omenala, the sacred way of earth. Ọ bụ anyị nwa build ya n'ụwa. Go and ask America, the Chicago ị na-anụ today, Chicago, ọ bụ ndị Igbo mere Chicago ihe ọ bụ. Go and do the research. Go and do the research. Chicago of America, United States, ọ bụ ndị Igbo nyere ha law, ọ bụ ndị Igbo nyere ha ka esi achị ọchịchị. Before nwaanyị ebido vote we na West, anyị enwee na ụmụada, anyị enwee nwaanyị as a symbol of earth, anyị enwee ndị ọkpụ na ndị egede, anyị enwee ndị amaala. Before nwaanyị first woman cast vote in the West. Unu bịa na-emechu mmadụ ihu. Anyị katara ndị a, biko kwụsịrị ndị site na o nwere onye ntụrụ ịnụ ihe. Respect is a reciprocal. Ihe ọ bụla ime mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. If you have a problem in life, then you must know where you go ka o si n'aka. O si gị n'aka, but ọ dị hard to accept and do something different. Ọ dị hard. Ọ dị so much hard for you to, because that's why I gwara m unu, culture, country, religion is found on sentiment. Because before ị na-eme ya mara, before ị na-eme ya, any mistake will result to your death. These three things, any mistake you may have, these three things will result to your death. Life and direct, because ọ bụrụ about intelligent, culture abụrụ about intelligent, religion abụrụ about intelligent, country abụrụ about intelligent. All about the pledge, all about sentiment and emotion. All you can go pledge. You will kill for your country, you will kill for your God, you will kill for this thing. That is sentiment, not intelligent. That's why ihe ọbụla ị na-eme, that's why you go na culture of omenala Igbo, no based on intelligent, not sentiment and emotion, so that our people don't get it wrong. Because ọ bụrụ na ọ bụghị orukwu echi na ọpara mma, I will kill for omenala Igbo. Mba. Na omenala Igbo bụ onye biri ibe ya biri, mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ, onye na chi ya anyị ejide ego ogu n'ọfọ. Ịbịasị igbu m obere bụ mgbe onwe, ibe igbu m aghọ nga anya na-abụ iru ebe ndị mmụọ Chukwu ekpere gị ikpe na ka gị chọrọ ya wee jee ngwanye fugo. We go in anticipation, anyị na-eche ka ọ maa ya eme. So ụmụ ibe, ọ kaara ụnụ mma maka onye ọbụla na-amarọ ihe bụ anị, ọma ihe bụ ala. Even ị na-asụ oyibo, the letter English language, kedu ihe o mean? Gịnị bụ English language? You don't know. Gịnị bụ okwute? Isi okwute bụ stone. Gịnị bụ stone? Ka ihe ji wee kpọọ ya okwute n'Igbo. Those alphabet kedu ihe represent? Ụmụ Igbo ndị ọdịnala, ọ bụrụ na anyị nwetacha ihe anyị na-achọ, anyị ga-pieces Igbo language into pieces. Every onye ọbụla gara school na ọdịnala, ọ gụsị apụta ọrụma moto na plane. Anaghị m ekwe ọ bụrụ itu ọnụ. That is a fact, because every letter represents something. Ọ mmadụ create ya, or because na ndị nkịta wụ ndị nkịtị, or because na ndị nkịta wụ ndị nkịtị. Somebody created the language from A to Z. That 26 alphabet, capital letter and small letter, somebody did create it. Ọ mmadụ created, ọ bụghị ndị mmụọ. Mana ndị nkịta ị na-agwazi ha, ị na-agwa ha something, cool o down, wise water n'isi gị, jiri nwayọ, jiri okwu wee chọọ ihe furu na mmiri. Mba, a na-aga enweghị ebe eji agha eje. Enweghị onye ifuru na mpara uru n'ụwa na-emeghe agha. Wia o nwere ebe ọ bụ ọwụwe uche ka eji eme ihe. Uche nna gị isi gị ji akọ na uche were uche. Mba, onye agha bụ victim. Onye agha must always be victim. Ọgụgụ ndị Europe, ka m gwazi unu nke a na Europe was found on conquest, and Europe can never support any country on earth because that is their philosophy. All domination ka ọ pụtara. Europe domination ka o meanri ụmụ ibe. So ka mmadụ unu ji kwụsị iberibe. Ihe stand, they stand for this. Ọ bụrụ na onye ọbụla nọ outside European Union,
unless you protect the interest of ndị bekee. Ọwụ na protect their interest when na-enwe just ịnwazi na agbaje dị because all insult to you, all insult to your own generation, all an insult to your own generation. Ọ bụ na ịma at this age, ịmara you don't know how European begin, ịma ha ji wee bido, ịmara about ka Europe wee bido. Go and read the history. Gaa gụọ history ọfụma before ị na-akparị onwe gị. Ndị a all these people na that is small pox, monkey pox, them build it in the pharmacies. That monkey pox, them produce it in the pharmacies. Ke hụ na akọgeri ọrụ na amara ọkangwụ nọ ndị arụrụ ihe na pharmacy wee butere ụnụ kemgbe nna biko hapụ na akụkọ ụnụ adịghị na aka agbabụ n'ọdịnala ka ndụ dị, hapụ na ụmụ akụkọ iberibe. Ọka mma na ụnụ ji anyị ji n'ọnwa ya nnọọ jee mee ọdịnala a bara onwe anyị uru, bara onwe anyị uru, bara onwe anyị uru, bara ụmụaka agaghị amụ amụ uru, bikos ihe ọ bụla ị metere taa ọkwa ka ụmụaka ga-ata ahụfụ echi. Ha ọ bara uru ọkwa ihe imere taa o, ha ọ ghọrọ ahịa ọkwa ihe imere taa o, bikos ahụfụ nke ụnụ na-ata ụkwa nke past kọtụrụ ọkwa those before you created this mess, and if you create another mess for your future mana ụmụaka ha bịa na ana ide gị ha ebupụta gị from ana ini aha kwụọ gị akwụ akwụsịa gị elie gị ewere gị see nri ka ụtara ese gị ka ụtara n'oge ịma na-eji eze akpa ekpere so ọ ka mma ụmụ Igbo, ọ ka mma ọdịnala Igbo ọkwa nkwụcha ọdịnala ndị mmadụ eburu nzu na vileji na ọjị na-akpagharị mba. Ọ bụrụ na ị maghị eme biko kpọọ anyị ka anyị kọwara gị ihe ị ga-eme. Anyị asịghị gị na iwu bụ na ị ga-eso anyị mee ihe anyị na-eme, mba. Ọ bụrụ na ị fụrụ ọdịnala n'anya na ị mara ebe ị ga-esi ebido, kpọọ anyị ka anyị kọwara gị. Ọdịnala abụrụ ịka nzu, ọdịnala abụrụ ịta ọjị, ọdịnala abụrụ ịchụ àjà. Ọdịnala wee cultivated way of life, ọ ka esi ebi ndụ n'ime omenala. N'ime ọdịnala enwere omenala, enwere iwu ala, enwere nsọ ala, enwere ntọala, enwere ihe niile a n'ime ọdịnala. So ọ bụrụ onye pụta ha na ọ na-eme ihe sere asị na-eme omenala, na-eme ọdịnala, o were ọbara gachikọcha everywhere. Aka m adịkwa ha na nke ahụ, aka ndị ndozi ọdịnala adịrị ya. Onye ọbụla na-eme otu ahụ onweghị onye na chi ihe mana you are on your own, because onwere ihe onwere otu ihe anyị na-ekwu. Ihe anyị na-ekwu ebe a bụ to create an ideology, educate our people based on natural life, so that ha ga-eji aka ha bara onwe ha uru. Ha ga-eji aka ha bara onwe ha uru. The culture, omenala, anyị enwe ka anyị si ebi ndụ. Ihe anyị na-eme bụ cultural rebirth, ordinary cultural heritage, the cultural rebirth of our culture nke nwụrụ anwụ because ọ nwụrụ na pee. Omenala Igbo nwụrụ pee. Anyị na-akpọlite nini, anyị na-akpọlite na mmụọ, because without that enwere ebe anyị na-eje. Without the past nwere ebe ị na-eje, because nke onye ka ị ga-eso, nke onye ka ị ga-eso, nke onye rụrụ ka ị ga-ebi n'ime nke onye rụrụ ka ị ga-ebi n'ime ya. So ọ ka mma anyị ji oge chọba ewu ojii. The world, there is nothing like world ị na-afụ ebe akwụkwa ọkwa ofu ihe ka ọ dịkwa ha ebuọ akwụkwa na ihe ndị a na-akọ ọkwa nke onye riri ka o bu ana mmụọ, nke onye riri ka o bu ana. Bịakwanụ nke a ka anyị ga-ebukwa maka ya mgbe anyị anọghọzi ebe a. In years to come we will be an ancestors. In years to come anyị ga-abụkwa ancestors. O kedu ihe a ga-eji amanyere anyị? Kedu ihe a ga-eji amanyere anyị? Ndị nkịtị a na-akpọ anyị ndị nkịtị, ndị ọrụ anụ. Ụmụazị gasị anyị bụ ndị ọrụ anụ, enweghị uru anyị bara life and direct. Otu ọnụ nwe isi akọ ha na even nke gị ya adị worst, nke gị ya adị worst because ụmụaka anaghị ama two generation, all direct generation ka ha na-ama. So anyị nwewo direct check yen negodi the condition of an Igbo taa ngwa were ezi gbara the next generation ka a ga-ana were condition of an Igbo taa George ya next generation asị nọ na ahụ ka esi ama ụtọ nsị ị na-ebe akwa kịta time ka dị adị ụtọ mgbe time na-adị ọzọ ka ihe ị ga-emezi ụmụ ibe. So ọ ka mma ka anyị kini n'oge modify ya ọkọ Igbo culture nyawe important. Ọkwa nke a na-eme adịrọ mma. Ana m ekwu nke anyị ji abịa, nke anyị ji abịa, onye ọbụla gbakọta aka kwadobe ya, ka anyị kwadobe ya. Televisions
FM radio station bombard our people, bombard ha. You need ihe gwazi ha eje n'ụka. You don't need to say it. Ịnapụ nwatakịrị ihe o ji n'aka enye ihe ọzọ bebe akwa. Ọ fịara ahụ ka ndị Igbo hapụ ụka, ndị Igbo agaghị ahapụ ụka. Unless me nwere ihe ọzọ ji wee replace ya ụka. Small they will go away from there. Ihe a wee educational process. Ọ bụrụ because sometimes anyị na-ekwu anyị na-use ya ụka. But normally all educational process. Don't just to say mmadụ pụta n'ụka maka ihe na-ekwu. Ihe anaghị afụ anya n'ọnwụ ka ọ ya afụ ya anya. Ọ dịrị easy like that. Ọ dịrị easy like that based on science. It's not easy. E nwere ike some few people even ndị agha sịkwa na ha akwụsịghị eje ụka ihe ike mekwa ha otu a sịkwa na Jizọs wee God wee isi o si na Chukwu Jizọs pụta ọba na Chukwu okike abịa ma so ka o doo ya na onye agha aghọtabeghị ihe a na-akọ. Onye rere nkịta goro enwe ihe ndị ụka dị na be Jizọs abụghị Chukwu mana Chukwu okike abịa ma bụ Chukwu. So ụnụ apụghị ya. So ụmụ ibe ọ ga-adịbanụ ka ije mee ihe ọzọ. Ndị Igbo niile ahapụrụ ụka Chukwu okike abịa maka ha na-akpọ na Chukwu okike abịa ma so nwanne ụnụ pụrụ ya ọ bụrụ ebe ahụ ka anyị na-eje. Ọdịnala nwere hidden knowledge ọwụ fruit mkpụrụ nke ndụ irisi ya dị ndụ mana ọ bụrụ ihe ọbụla ka anyị ga-ekwu ebe ọ bụrụ ihe ọbụla ka anyị ga-ekwu ọ bụrụ na anyị mesịa ihe ọdịnala ya mechaa penetrate ya baa ha n'Igbo ọfụma unu ga-afụkwa ihe a na-akpọ nri nke ndụ n'ọdịnala nri nke ndụ a na-eri ya eri because that alphabet nụfụrụ that alphabet ahụ from A to Z ndị ọdịnala ma ihe ọ pụtara from A to Z ndị ọdịnala ma ihe ọ pụtara o Roman alphabet mana anyị ma ihe ọ pụtara n'Igbo because Romans were information nna gị code were na the language so IAPC si go the language mata ihe ọ pụtara na our own ancestral tone that language asụsụ nna nna anyị ha anyị ma ihe ọ pụtara that Roman alphabet so ọ bụ na anyị pasi ya n'Igbo wute ọdịnala ya ụmụaka niile ụnụ mụrụ amụ ga na-ekwe oyoyo ọ ga-asịkwa na ụmụ ibin ha ya ha amadị na anyị tara ahụfụ sef biko ha ya ha afụ ahụfụ ọnwa inwe ka ị ga-esi azụ ụmụazụ ụtọ mara ihe azụghị azụ igbo ọ bụ na ịfụrụ obodo adịrị mma azụghị azụ ka ọ bụ ha nwere information of earth nwere because ị nwere information of the earth nwere information of synchronicity use radio eji ekwu okwu jiri ya mara look around you you mara synchronicity that is what you see as earth. Anyị ga-ekwe oyoyo mana ụnụ nwa ga-ekwekwe that ego. Can you kill the ego? Can you suppress the ego? You gotta suppress it, very easy. But you gotta suppress here because if you want to ịchọ ịgwụ jump ị ga-azọrịrị ụkwụ na before you will jump. You must press down before you fly. You must press down before you fly. Ụmụ ibe ka ị press in this ego banye na ọdịnala were omenala Igbo wee dozie ala Igbo. O nwere ihe anyị na-agara emenwu. Quote me right. Jide ndị ọdịnala responsible. Enwere ihe anyị na-agara emenwu mana agaghị m eme otu a ndị ara na-aghọ ndebe anyị agara emenwu ya uche ara ị gaghị eme nwanne ị na-asa ahụ onye ara bịachiri akwa gbapụ ọsọ ịchụwa onye ara aha ịghọ na onye ara ọ bụzi onye ara bụ onye ara yi akwa ọngụ akpa ụta achụ onye ara bụ onye ara. The condition nọ now anyị agaghị eme anything n'ala Igbo for now ọ bụrụ na anyị jiri information mana ihe mere anyị ji ekwu okwu anyị na-agbasa n'igwe bụ na ka anyị nwee ike ibutu ụbụrụ ndebe anyị ebutuo ya ewee baa ọrụ. Anaghị aka na-abagha anyị n'ọnụ the same time. Ị gaghị nwa aka na-abagha anyị n'ọnụ ofu oge ọ dara work. It's impossible. Ị gaghị achịrị aka na-abagha anyị n'ọnụ ofu aka. Condition anyị nọ kịta onwere ebe anyị ga-ejenwu because ị na-ata na-abụ nwanne gị n'obi ọ na-ata na-abụ gị n'anya. Ị na-ata na-abụ mmadụ ọ na-ata na-abụ gị n'anya. Mmadụ ga-anụchasị okwu a na nkwuru ebe a ọ na-abịaghị ọtọ nwe upside down kwube nonsense. Gwa m na onye isi dị mma bụ onye Igbo onye nụrụ agwụ a na-ekwu ka ọ bara uru bara nwa ya o nwere ebe onye asị wee kwuja na Igbo mba mana ọ ga-ewere ekporo isi naanị ka o wee nwee ike ifu evidence of excuse ọ ga-eji wee criticize ya si mba chefuzie na onye ji mmadụ naanị ji onwe anyị nwa ji information nna nna anyị ejiri
anyị nwabụ ndị ọdịnala ji information nna nna ha because we follow the full print, we follow the full step and we know it because they trusted us and give us the information, not you. Ha nyere anyị ya maka na ha trọsụrụ anyị nwa them believe in us na anyị nwa agaghị betray ha, but you are not. Ha nyere gị kedu ihe bụ Igbo? Anyị ma ihe bụ Igbo pụtara, the I, the B, the G, the B, the O, we know here for these small letters we know them. Nna nna anyị ha gave us the information and we know it. Anyị nwachọrọ ka ọ bara gị nwa uru bara ụmụ ụmụ gị uru, ọ bụrụ anyị nwa nwere ihe anyị ji eme. Anyị ga-ata ya ata. Ihe a m na-agwa gị ebe a m nọdụ na be m till gasa na bed gaghị aka na amụ, nothing will happen to me. Not in my place gaghị aka na amụ, nothing will happen to me. But ọ bịara m na-agwa gị destiny ka i wee fụ na true the message was given. That's why I'm giving the message. Nothing more. Nnọdụ ibe m nwere ihe ga-eme m, enwere uru m na-erite ihe aji ikwụrụ m ụgwọ ọnwa, enwere ka uru m na-erite na ya bụ na if ndị be anyị dị mma, I am happy. Nwa ọfụma nje na cemetery na-akwa oyoyo, nje na cemetery dị eburu m oche eze n'ime cemetery. Ịghọtago? So obi ahụ na-akpa m na be ndị mmụọ, that is na ndị be anyị offspring na-apụ after us bara uru. Ị gaghị ekwete nwunye na iro ihe mmụọ, ihe mmụọ anaghị eme. You don't drag country with them, nothing like country. Don't drag it with them because there is nothing like, it's an illusion. Create a culture. Ihe ọ bụla ị chọrọ within that culture you can have it. Ihe ọ bụla ị chọrọ with the culture you can have. Ị chọrọ country with culture, create country. Ihe ọ bụla ị chọrọ you can create, but don't go and drag with them, they will pieces you. Ndị a bụ ndị ori. Ndị a bụ ndị ori, they can never do anything. Ndị a bụ ndị ori. Ndị a ha ga-agwọ gị ịba because ị mara n'ọnya. Ị mara n'ọnya, ị mara ka a na-esi ekwere oke ọnya that time. Ikwere oke ije oke ikwere ọnya. Ewi, anyị gburu ọnụ ewi. Nwanne, if you want to study nature, go jee mgbe ahụ pere mpe. Kee ka isi ekwe ọnya nnụnụ, ọnya oke. Itozie na anyị ma chefuzie odo site ichefuzie na ị na-awụzi victim after victim, victim after victim, victim after victim. Ụmụ ibe were na iri unu gụọ eze unu ọnụ, ka anyị iri gụọ eze anyị ọnụ. Ọkwanụ mmadụ nwe ọgọdọ egwu na-ata, ọkwanụ mmadụ nwe ọgọdọ egwu na-ata. Ka ọ dịbanụ ka m rapụ ya otu a. Echi mbọsị nta ka anyị chụọ unu n'Owere nchi, mbọsị nta ka anyị fụrụ n'Owere nchi. Udo dịkwara unu ụmụ ibe.